Osote Governor Steetia bụ Anambra Dr. Onyekachukwu Ibezim bụzi onye kagara n'ihu wee zọpụta otu nwaanyị nwere isi mgbaka nọ n'ogogo afọ 40 yana ụmụ ya bụ nke anaghị erichi ahụ maka ọgwụgwọ nakwazi ịhazi ọnọdụ ha. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo bụzi onye nke ga-ewetara anyị akụkọ maka ya bụ ihe. Ụmụ ya abụọ bụ nnọọ ndị osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim kpọgara n'ụlọ ahụike Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital dị n'Amaku Ọka ebe a nọrọ wee nyochaa ha alụ nye ha ọgwụgwọ ebe a chọpụtara na ụmụntakịrị ya bụzi nnọọ ndị na-adịghị eliju afọ nke butego ha ọrịa dị iche iche ebe ndị dọkịta nọ n'ụlọ ahụike ahụ nyezi ha ntụziaka otu a ga-esi wee gwọọ ha ka ọ na-ekwu okwu banyere ya bụ ihe mere. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim kwupụtara na ihe dị otu a o mere so nnọọ na mbọ ọ na-agba iji wee hụ na ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-aga otu o si wee kwesịe ya nakwazi mbọ dị iche iche nwunye aka na-achị steeti a bụ Dọkịta Nwanyi Soludo na-agba ịhụ na enyere ụmụ nwaanyị nakwazi ụmụntakịrị ezi obibi ndụ na steeti a. Ọ gazi n'elu kwe nkwa na ọ ga-agbanyesi ike ịhụ na ya bụ nwaanyị na ụmụ ya bụ nnọọ ndị enyere ezi ọgwụgwọ ma mee ka ha bụ ndị ga-enweta ahụike site n'ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.